banka age rebates, prizes, and many other things. And here put that reset na Nigeria bo December. Okay, December row price get change. We now start 2023 or 2022 rather with a very fresh bill and a very fresh expenses. And that will yield a lot of rich people and that will yield a lot of poor people. But my hope and aim is that as Godians, we inform ourselves well enough so that we stay ahead. Are we following? I wouldn't want a case whereby the country is hard and yet we're not finding solutions. We need to find solutions despite any condition. So today's study, we're all going to participate in this. Isiokuyabo, Oba na Obenye. And your neighbor, page 261. So here I ain't gonna go the whole verses. I ain't got much in here, not to drop on I ain't got agota. And then we pick the points. I go straight to number 63, which is the first verse in Catechism. Also, gini boba. Also, say at the Bahumana, Acharam ka anincha before Fusa Ajudraha. Gini boba. Oba. No oba. Oba. What are riches? What do you classify as riches? What wealth and riches, what is it? What do you understand by it? When you say somebody is rich, when you say somebody is wealthy, when you say you want money, when you say you want riches, what do you understand by that? If you have an answer, you raise up your hands, I give you the mic. Okay? Don't know Chineke. Chineke I dem. Ubabu material things that makes life comfortable to a particular person. Kuporo ne aka. Una no ihe okwuru. Na no ihe okwuru. Also ya na bekee, also ubabu material things which we get to make life easy for us. Do we all agree? So nobody has a contrary answer to this. Ọtụtụ ụmụ ị ga-enwe ọtụtụ ụmụ nwee akụ nwee ihe nriju afọ nwee ụlọ nwee ụgbọala ihe niile dị iche iche ị ga-enwecha ya n'oge ahụ ọbụnadụ ma ụmụ anụmanụ ihe niile iji eriju ihe enwe nriju afọ mmadụ bịagwodo na be gị na ndụ na-enweghị otu ọha ha bịakwa na be gị ị ga-enwekwa ike inyetụkwa ha site n'ime nke ahụ ị nwere na-abụ ihe nghọta mmadụ inwe ọtụtụ ihe niile zuru oke nke ọ ga-eji were bi na ezinụlọ ya so onu Chineke Ndị maka anyị kụpụrụ ya aka ọ sị n'oge mbụ inwe ụba bụ mmadụ inwe ọtụtụ ụmụ ya na ọtụtụ anụmanụ maka ọzịza dị na akwụkwọ nkọmi anyị o mere onye ọzọ nwere ọzịza dị iche okay to me ka m zagodo nke m before anyị agawa n'akwụkwọ nkọmi to me riches and wealth it is a state of mind. For me, riches and wealth, oba, or a state of mind. Mana, anyone eji ego, maọbụ ihe mmadụ nwere, a quantify ya no ya bụ oba, mana wo ya bụ oba. Oba wo a state of mind. Maka onye ahụ nwere ego, kpatara ego n'ụzọ dị mma. O mere amamihe o nwere. O nwere amamihe o nwere.
Are we following?